na ụwa nke a sef ọnọdụ maka the boy winuru ọkpụrụkpụ ego na ife bet ya na-eme akwa ọnọdụ maka wee sị na ọ ga-esi na ha ya eke ọkara na-asịzi ka njụọ ọ na-esetụlụ ọga ezi ọ gbachala ọga bụ ya osetụrụkwa ọga kedu ife anyị akpọ nka ambezo na ife nnụlụ anụ m na-ekegoriri ego eke anụ m na-ekegoriri ego o ji oge ọga wee gbade bet eche na ọdụ etu a na-aya asị ka ayọọ ya ayọ si nna ghọtanụ ọbịbịa ịbịala ebe a mekwanụ ka ife dị etu a wee gaa Chineke mekwanụ mana nke ịnụzi na ya na ọga ekerie kedu ife ichele achọ nke ịtụnye ọnụ n'okwu a gwana ife unu chelu maka o nweziri ka ọdụ ka ezife anyị eme na ọgbacha bọị ọ ga-esetụkwe inene anya ịfụ na ego ọbụla anyị eji setụrụ ya ya erikwa na ego ọ ga-ekeje onye zi ka ọ bụ ala mana inekwa anya isikwa ụzọ ọzọ na ife anyị fụ na ego awa ego Chineke wetara ọ dị ka lọk ọ dịkwa ka lọk enweghị onye mana ọ ya adanye etu a mana achọ nke ịtụnye ọnụ n'okwu a gwa anyị ọ dị mma etinye na ọga esi wee kee ọkara a sị na ife ọga ekwuru na ọya na-enye ọkara were ọkara ọ dị mma ọ bụrụ na ngụ ọwụ ọga ya anarị ọkara nna asịkwanụ na-aka asị ka ayọọ ya ayọ si ya nna ghọtakwanụ na o nwere ka ụbọchị dị mana ụlọ ngwa nọ n'ọnọdụ ahụ oge kedu ife ihe eme ya sị ya narị etu a esi na onye asị wee nalụ nwa wolu dị ego ọkara ka ọ na-ego ka o ji wee gba ife ọgbalụ tụnye n'ọnụ n'okwu achọ nka mmalụ efe na-ekwu maka ife akụkọ a na-afịọ kịta nyawo ife na-afịọ ngwanụ mmechi ya n'azụ ihe mere na ọ dịrị mma the man ama all the time ọ na-agba the game and again ọ kwesịghị ike ya nye ya ọ kwesịghị force ya na oke ya ọwụ ihe si willingly ihe si ya n'obi ka ọ ga-enye ya ebe ọ nọ na-agbara ya boy kwanụ ọ na-agbara ya boy it doesn't matter it doesn't matter mana ọ na the boy ejehụkwanụ boy although it's true assuming no jehụ boy but at least ọ kwesịghị ike ya ntutu at least all go the more quarter of the money. God chọrọ bless the boy no matter how ebe ọ nọ ọ ga-bless ya. Yes. No, Chineke chọrọ igozi the boy. Chukwu ga-agozikwa ya. So na ife na-akọwa ụnọ o kwesịrị ka ayọ ya ayọ. Yes. Maka ego ahụ 16 million eke ya ọkara. Ọ dụrụ mma. 8 million. Ọ dụrụ mma. Chukwu chọrọ igozi ya no through that way ka ọ chọrọ iji gozie ya. So ihe dị mma mere adụrụ mma. Thank you, sir. Okay. Dịka ị na-ekwu na nwokorobịa gbara bet nke ka nọ n'aka ọga ya na ọ gaghị akpọta ya ka ego ahụ abụọ n'echiche obi nke m enweghị ihe ọjọọ ọga ya mere maka na ọwụ ego ọga ya ka o ji gbaa bet ọkwanụ na ego nne ya ọ gaghị eme ya permit ịga gbawa bet onweghị ni right ịga gbawa bet mgbe ọ ka na-agba abụọ because ihe ọbụla ọ pụtara ọ n'isi ọga ya ka ọ pụtara mụnwa n'ebe a azụọla m ụmụ boy and anaghị eme ala nwa boy nọ n'aka gị na-agba bet wee nwesị mewere ala such a thing nwa m ga-eji ego ga-agba bet bet otu onye ọbụla si ghọta ya otu onye ọbụla si ghọta ya bet is a legal gambling. Government may legalize. Ebe ọ not legalize. Ebe ọ mere ife ọjọọ.
the boy ga-agba bet mgbe ọ nọ na nke ya, ọ ma na ọ nọ na shop nke ya, ọ dịle settled. But ebe ọ bụ na ọ dịbeghị settled, emere assume na o ji ego ọ gaghị agba ya, onweghị ihe o ji edefendili ya. So ị na-akọwa na ego ọga na je half of the money, half of 16 million. Yeah. No kwesịrị. O kwesịrị. O nwere ndị ọgọ ga-ahụ ha ewere che ego ahụ niile. O nwere ndị ọgọ ga-ahụ ha ewere che ego ahụ niile. Ehe, nke a ndị chama na ọ gbapụọla, ndị ọga ya ga na-ekele mkwa na o buru ego ya gbapụ. So all the implication nọ na ya. Ọga ya nyere ya 8 million. Ọ ka nwekwa obi mmadụ. Because asị ka enyotewe ya, onweghị ihe ị ga-ejili si na ego ha wee ego ọga ya, provided na ọ ka nọ n'ego ọga ya, because ọ ka nọ under bond n'ebe ọga ya nọ until ya ọ dị free. Emeghala free, ihe ọbụla masịrị ihe ọ chọrọ iji ego ya mee, ya o mee. So onweghị ihe ọbụla o jiri eprove si that na ego ha wee ego ọga ya o ji gbaa bet. To me, asụkwa m kwuo, enwere ife ọjọọ dị n'ime ya, because bet Naija nwa, although ndị mmadụ na-afụ ya as no something na-adịrọ mma. Bet Naija dị mma, but to an extent ọ dịrọ mma. Onye na-agba wisely, maybe otu aka Chukwu chọrọ ije egozi nwa okorobịa. So mmadụ ama agbagide bụ ịnwụ. So to me, enwere ihe ọjọọ dị n'ime ya. So and so ebe m na-achọ ihe iti now, ọgọdị m na ọmụ bụ the boss. Mụ ama nne ya think kobo from that money. Mụ ama nne ya ego. Because so far mụ ada achọ ego m achọ. Ego m dị intact. And the onwe ya gbara the 10. Ọ bụ na Chukwu nye mmeri ebele ọ win the 10. Man nne ego because mụ ada achọ ego m achọ, o zuru ego m. So what I need from any other money. Ane mana ego na-ekwu ka ị nwere ike ihe si na dịka ọgaganya n'ebe onye bụ ọga na at least even if the boy gbara win 16 million or above, ọga ya enweghị ego nke ya, nwere ihe o ji 16 million nwa abụọ ya eme. Ọrụkwa nna ọga enwezughị ụdị ego ahụ na akaụntụ. Ọga ịkpọta nwa abụọ ọ ga-enwekarị ahụ na because ịkpọ nwa abụọ idosa mechazi esetụl ya bụrụ obere ego. Business dị n'ụdị. Business dị n'ụdị aghọta mana nke anụ a nwere ike ọ na ọga enwezughị ụdị ego ahụ. Ọ bụrụ na enough reason why eji ekedi ego, but me ọ na the boy mere ya willingly na ọ chọrọ ikedi money, nsogbu adịrọ. But to me ọ na the boss si na ka ekedi ego, mba nke ahụ adịrọ mma to me. Okay, if you na the boy kwesịrị iwere ego. Yes. To me ọ na ọmụ bụ the boss. Ọ kwesịrị ịkpata ya aka. Ọ kwesịrị ịkpata ya aka because ọ gbasara ya. Ngwanụ daalụ.